ndị ụka bụ nke kwenyere na ọnwụ bụ mgbanwe nakwazi mgbanwe chọrọ atọ nke mkpụrụ obi na-agabiga ma bụrụ nke na-ebute mmadụ ịnọ n'ọkwa otito. Ya bụ nkwenye bụ nke agbachinyere dịka ndị ezinụlọ nakwazi ndị ikwu na ibe nke late Mr. Jude Anthony Onunkwo gara nọ n'ihu wee bịazie anya bụ mmemme elimozu bụ nke achịkọbara n'isi ya na obodo ya bụ ndị akwa ojoto n'okporochime obodo Nnewi North ma bụrụkwazi n'ebe ha nọrọ wee nie ozu ya ka ọ nwụchara ọnwụ onye nke akọwara dịka onye nke Chineke kpọrọ n'elu ụwa ma na-erubekwara Chukwu isi na ya bụ ajamisa bụ nke achịkọbara na St. Cletus Catholic Church Otolo Nnewi ma bụrụ nke onye nọ n'isi ya bụ nnukwu onye ụkọchukwu Catholic na Nnewi Diocese Most Reverend Jonas Benson Okoye. Anyị ga-esi ebe a wetara gị akụkọ etu mmemme elimozu ya si wee gaa. N'okwuchukwu ya nke isiokwu ya bụ Consolation of Hope, Reverend Father Pascal Onwugbenu nke Catholic Diocese nke Onitsha kọwara Mazi Onunkwo dịka onye nwere obi umeala ma bụkwara onye na-akụtara Chineke mmadụ ka ọ na-ekwu okwu gbasara ihe ndị onye ahụ nwụrụ anwụ rapụgara nwanne ya nwoke bụ Justice Oke Onunkwo nke Nigerian Court of Appeal kwuru na nwanne ya nwere ọtụtụ akara eji mara ya bụkwa onye na-akparụta mmadụ nso. Nwa ya nwoke na nwa ya nwaanyị nke izizi ụmụ ya abụọ Mazi Michael Onunkwo na Nwada Obianuju Onunkwo kwuru na nna ha bụ onye na-akpaziri mmadụ nke ọma ma na-atụkwa egwu Chineke n'ihe niile. Ọtụtụ ndị ama ama bụ ndị bịara ya bụ akwamozu, ndị gụnyere onye Chief Medical Director nke Chukwuemeka Odumegwu Ojukwu Teaching Hospital Amakwọka Dọkịnta Joe Akabike, onye Managing Director nke Anambra Broadcasting Service Sachido Obidiegwu, ndị alumni nke Federal Government College Ụmụahịa nakwa Dennis Memorial Grammar School Onitsha, ndị enyi, ndị ikwu na ibe na ndị na-echere ha ezi echiche. Late Jude Anthony Onunkwo bụ onye nwụrụ ka ọ gbachara afọ 63 bụkwa ndị ọ rapụ ka ha ruoro ya uju gụnyere nne ya, nwanne ya nwoke, ụmụ nwanne ya nwoke na ụmụ nwanne ya nwaanyị nakwa ụmụ ya.